na-eso ihe mmụọ gị gwara gị. Ihe mmụọ gị gwara gị ka ị ya na-eme, eso na nke mmadụ gwara gị ka ị ghara inwe nsogbu. Onye ọbụla nwere mmụọ na-achị ya, o nwere spirit nọ gị n'ime na-ejere gị ozi. Ihe na-anụ ka ndị mmadụ na-ekwu as spirit leads. Nye ihe spirit ya gwara ya ka ọ ya eme. Emena nke mmadụ gwara gị. Ịkwana mmadụ force oge mee ihe na-ịchọghị ime, ihe spirit ga-agwa gị. Ime ya enwe ezigbo nsogbu. Geenụ ntị ka nkọrọ unu na akụkọ. O nwere one woman na ha natara unu. Di ya na-asị ihe eje kene ndị ogbe. Ọ sị ya na ike adịghị ya na ọha eje. Na spirit agwaghị ya jee. Ọ sị ya na-asị eje ekene ndị ogbe na ọ sị ya na ọ dị eje. Di ya epushikete jebe. Na ọ bachara ya pụta. Na ọ ma ka ahụ si eme n'ụkpọ ya ka ọ nọta. A na-ebugharị ya. Ọ bụrụ ihe na spirit ihe na-agwa ya abana. O jeba. Ka o wee meta di ya mma. Ma o nwee nsogbu. N'ụkpọ ya ka ọ nọ today. A na-ebugharị ya. The woman ahụ, ọ nọ n'ụkpọ ya today. Na ya ahụ. Amaghị ihe emere ya. Ihe m ji agwa gị ihe a bụ ihe spirit ga-egwa gị ihe. Ma ka m ji bụrụ ọkaikpe. Bụrụ ajọ mmadụ. Ị nwere ike ya n'ụwa. Amụbeghị na onye afọ. Ya bịa kwaga m ime ihe m achọghị ime. Ihe spirit m gwara m ka m na-eme. Maka na mme ihe spirit m agwa ha m enwe m ezigbo nsogbu. Ebe a m ụmụ mmụọ na-achị m. Ndị mmụọ na-achị m esika. Ihe ọbụla ọ gwa m mee ka m na-eme. Amụbeghị na onye ya move. Onye ya push. Ana m ekwu ya all the time. Nwanne, amụbeghị onye ya push Ndidi Amaka. Tie ya bee ebe a. Mgbe o ji likwata n'obi ka m eme ya. Mgbe o ji likwata n'obi ka m meje ebe m chọrọ ije. Mmadụ enweghị ike ipush si nje eme ihe ma ọ je kene onye. Mgbe o ji likwata n'obi ka m nwee ike ije ebe. And nje ebe ahụ ị amakwa na mmadụ bata. Aṅụrụ adị. Amara na mmadụ bata maka na ebe m batara. Ị ya na-enwe aṅụrị. Adị m eji ihe shashan mana njeru gị ihe. You go enjoy it. Ị ga-enjoy ya. Ifugo. Don't let anybody push you to do what you don't want to do. You got that go. Don't do anything against your wish. Maka n'ime ya nwee ezigbo nsogbu maka chi mụ na-agwa gị. Nwee ezigbo nsogbu. Onye ọbụla nwe mmụọ n'ime na-achị ya. Na-ejeri ya ozi. Ihe mmụọ gị gwara gị ka ị ya eme. Imeghe ya etu ahụ nwee nsogbu. So na-eso mmụọ gị. Na-eso mmụọ na-achị gị. Na-eso ya spirit. Na-ege ya spirit ntị. Ihe ọbụla ọ gwa gị mee ya. Maka ime nke ọ gwa gị mee, inwe ezigbo nsogbu. Ịghọtago? Ọ ga-adịrị anyị niile mma. Ise.